Independent Corrupt Practices and Other Related Offenses Commission ICPC na achọ mmekọrịta na ụlọ mgbasa ozi ABS ka iji wee nyere ndị otu kọmishọn aka wee ziso ozi ịchụ mpụ na aghụghọ ọsọ ukweru ala n'ime obodo dị iche iche. Anambra State Resident Anti-Corruption Commissioner nke ya bụ otu kọmishọn Maazị Godwin Oche mere ka amata nke anụ dịka a na-achọ nta nkwado oge ha bịara kpọtụrụ Managing Director ụlọ mgbasa ozi bụ ọkaibe ụlọ mgbasa ozi ABS Sachido Bidiegwu n'ụlọ ọrụ ya. Mana Echigbata kpọtara ya akụkọ a. Maazị Oche sịrị na ihe kpatara ha ji bịa ya bụ njem bụ ka ha na ndị ABS mata ọkachasị n'iji wee kụziere ndị mmadụ uru ọ bara isi na mpụ wee pụta na steeti a. Ọ kelekwara ABS na ha na-agazu mba ụwa niile ma kwue na ha ga-eji ụlọọrụ ABS wee na-agbasa ozi etu ọ kwesịrị ka ndị mmadụ wee si na mpụ wee pụta. Na nzaghachi ka Sachido sịrị na ụlọọrụ ABS na ndị ICPC ga-alụkọkwa ọrụ ọnụ ka ebumnobi ọkammụta Soludo wee pụta ihe ọkachasị n'ime Anambra ka ọ bụrụ obodo bụ ịgba. Ndị sonyere na ya bụ njem bụ ndị ukwu nọ na ya bụ kọmishọn tinyere Maazị Nobu Nwaọdụ, Chukwuma Nzebunachi nakwa Samson Sani. Anọ na ya bụ mmemme wee nye onye isi ụlọọrụ ABS akwụkwọ nke na-adụ ọdụ na nke na-ezisakwa ozi site n'Ọka Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.